Abụ onye nke gị onye nze Ben Ugochukwu ike okwu. Anyị nọ na Warri. Tata bụ ụbọchị ndị Igbo n'ụwa niile. O wee bụrụ na anyị nọ na Warri n'ụbọchị nke taa igosi unu ka ndị Igbo si enwe aṅụrị maka na Chukwu kere ha ka ha bụrụ ndị Igbo. Otu a ndị na-ahazi maka ụbọchị ndị Igbo a na-akpọ Igbo Day. Baada ya
ga